Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu Oraifite ma ọ bụ ịkpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ what a beginner called one should do. What a beginner called one should do. Ihe anyị na-ekwu maka ya bụ gị nwa bụ onye akpọrọ ọrụ, ezigogo ozi na-akpọrọ gị ọrụ, ihe ị ga-eme. Ihe na-achọ ka nkọwara ihe ị na-agaghị ime. Ọ bụrụ na akpọrọ gị ọrụ, ị chọbụrụ ije ozi a as a full time minister, then enwere ihe ị kwesịrị ime. Ị kwesịrị ịda work within the proximity of your calling in order to excel. Nke bụ eziokwu bụ na ị kwesịrị ịnọ n'ihu ọrụ gị. O nwere ihe ị kwesịrị ịda eme ka mmalụ gị atụ. Edotara m mgbe ahụ okwu anyị ka na-ebido. Anyị ka nọ na charismatic, anyị ka nọ n'otu dị iche iche, na anyị nwa ọzụzụ dị iche iche. When you are working within the proximity of your calling, then ịfụ na ibu alọ maọbụ ụta na-agba gị na mmụọ ga-adị mfe maka na ị nọ n'ihu ọrụ gị. It's true that you are not working in full capacity as a full-fledged called one. Ewubere dibịa in office, ewubere onye agwụ in office, but ị na-arụ ọrụ within the proximity of your calling. I can tell you, ị ga-afụ na ụta mmụọ a na-agba gị ga-ereduce ka mmadụ. Ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ mana ị nọ ọzụzụ in the form of ịgba ọsọ agwụ, in the form of the mentorship training, ịfụ na the pressure mmụọ ji agba gị ụgwọ emebiri gị ihe ga-ereduce ma ọ kwụsị. Onye akpata dị nwere ike ịfụ ọtụtụ ndị mmadụ anwa agbọrọ oku, ọzọ abụrụ oke full time, mana efe ya ka ọ na-arụ pastoral work in the sense na o nwere ike ọ nọrọ na, ọ bụrụ ndị na-arụ n'ụka ọbịa, o nwere ike nọrọ ebe anwa na-arụ na bookshop, ma ọ na-arụ n'ọfịs, ma ọ na-arụ na administration, ma ọ na-arụ na one thing or the other within the proximity of ebe a na-arụ ya bụ ọrụ. Ịfụ na nọ indirectly nọ na-ejekwa ozi, maka ọ bụrụ mmadụ niile ga-abụ onye nchụaja. Ka mmakwara gị atụ maka ndị ma nkụzi mana nna ala ịma atụ. Ihe na-achịkwa ahụ na ọ bụrụ na akpọọ oku nọrọ within the proximity of your calling, it shall be well with you. Ka m kwụsị ebe a, ị gezie ntị, ị ga-aghọta ebe anyị ga-atụwara gị akụ Igbo nsogbu na the full lecture. Echefuna anyị nọ na month of July. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. I started the group ritual over 3 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media or even in Eziokwu TV. Maka na ọ dịrọ necessary. Mana ihe na-achị gwa gị bụ na Igwe bụ ike. So ọ bụrụ na ị chọrọ iso na aja anyị na-achụ n'Igwe as a group, chat ya m na WhatsApp. I will give you other details and our WhatsApp number. Ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-achụgodo aja ruo ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mmiri jee chụọ aja kpee ire ọma n'aha mmadụ dum, gbagote na temple chụọ aja to entities of powers n'aha mmadụ dum, gaa n'ebe nchụaja gbuo eburu wee mee saraka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Yes, n'isi ụtụtụ arị ejegodi m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela ya all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and the consecrated group. Anyị emeghị etu a ka anyị ga-esi megide ụbọchị ikpeazụ anyị chịkọta ya. Echefuna na ọsọ ndị so ya na aja bụ aja ga-enweta ihe onyonyo nchịkọta ha na their WhatsApp numbers only. Ọ bụrụ na ị dị interested iso na aja a na-achụ n'Igwe, ihe ị ga-eme wee chat ya m na WhatsApp, forward or 3 prayer requests, then make token donation to the account number. Chat ya m na WhatsApp, agwa gị other details we need from you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta m bụ 0805 7837672 maọbụ 0813 8243871. Ị na-anya na screen ị ga-abụ numbers ndị abụọ. Now let's dive into today's lecture proper. Gịnị ka anyị na-ekwu maka ya? What a beginner called one should do. Na-achịkwala gị, ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ ka ị ga-esi mara iwe onye akpọrọ ọrụ. Ị nwere ike ị na-enweta direct message, ọ bụrụ na abịa agwa gị na-akpọrọ gị ọrụ ka ị bụrụ nka, ka ị na-arụ nka na-arụ nka, maka na-ekere ọrụ eke. Ndị ka nsi gwabụ na mbụ na nkụzi ndị gara aga, agwa gị na-enwere ndị akpọrọ ọrụ ka ha bụrụ priest. Yes, ha bụ priest in them before even emezie any other ordination.
ha priest naturally for calling. When they want to have a kajofo, maọbụ dibia, maọbụ ndị amụma, ndị ozi, na ndị aka na-esi mgbọrọgwụ, na ndị na-agba ọgbọ, na ndị na dibia, yes, the masters. So etu a ka esi wee ka ọlụ eke, enwere division of labor. Etu ha esi bịakwa na ihe gbasara ndị akpọrọ ọrụ n'ụdị oyibo dị iche iche, enwere physician, enwere urologist, enwere neurologist, enwere dentist, oculist, and rest of the yọtara ya, mana ofu ala ji ka a na-achụrụ anụ. Gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụ na ijego akpọ ọgụ ọrụ aịda niile enweta, enwere onwe ndị na-enwe clairvoyance or clairaudience. Enwere ike ọ bụrụ na iso na ndị na-enweta direct message, ma ọ na ị na-anụ ya intuition. Ị nwere ya na-akpọ intuition perception gị dị very high to the extent that you can easily perceive and intuitively feel so many things a na-enye gị ozi. Ma ọ bụ na ịbụ onye na-agbago afọ gwa gị na-agbọrọ gị ọrụ, ma ọ bụ na ị na-enweta as in elemental beings na-evisit gị, ị na-enwe gift of gị na ụmụ mmụọ ịkparị, and so on and so forth. So ozi a na-ezi gị ịgụnwe mana iwe onye mkpọrọ kọlụ nwere ike ọnwụ na direct message, nwoke ike ọnwụ na-esi n'aka mmadụ wee zie gị through prophetic ministration or through afa, whichever way or way ọ bụ. Ihe dị mkpa bụ na ịma na-akpọrọ gị ọrụ, and enwere so many things na-eme n'ime ndụ gị mysteriously, that is n'iwe mystic. Enwere so many ways mmadụ ga-eji ma na-akpọrọ gị ọrụ. However, ọ bụrụ na ezigo gị ozi na ị nwere call, and na-abụ call whether ma ị chọrọ ịrụ ya kịta, ma ị chọrọ idife ya small, ma ọ bụ na ị chọrọ ịrụ, mba etiwara gị aka oyibo nsogbu, gwa gị ihe ị kwesịrị ime ka a ghara ị na-emebiziri ihe, ka a ghara ị na-agba gị ụta mmụọ, ka mma alụ ga-atọ. Enwere ndị akpọrọ dibia in office, ma ọ called one in office. Ndị niile nji ọrụ, ndị a na-agbaghị ndị a na-akpọrọ ọrụ n'ụzọ pụrụ iche bụ ndị ji agwụ alụ ọrụ. Onye ọbụla nwere agwụ, mana enwere agwụ ka ibia. Enwere ndị enyere agwụ nke ha bụ ndị abụ onye ọ nọ n'ụwa dị gifted, mana o nwere ndị gift nke enyere ha bụ onyinye amara nke ga-ezuru ha onwe ha only for personal use. Mana ndị anyị na-ekwu maka ha tata bụ called ones, ndị akpọrọ ka ha jeeru Chukwu na mmadụ ozi. That is, ndị agwụ ha dị is for public use. Echefuna, enwere ndị enyere ọkpọku ka ha bụrụ aka ji ọfọ wee nye their clan. Nwee ndị awụrụ aka ji ọfọ ka ha bụrụ aka ji ọfọ ngwurube nna ha. Nwee ndị agbọrọ ka ha bụrụ aka ji ọfọ wee nye obodo. Nwee ndị agbakwara ka ha bụrụ mezaya to mba and the rest. Etu aka esi ka ọlụ ọ ya bata gift ji wee dị daba level by level. However, ndị nchọrọ address today bụ real called ones, ndị enyere onyinye amara ka ha jere Chukwu na mmadụ ozi. That is, the gift they were given to them is beyond their personal use, is ka ha wee jere ndị ọzọ ozi. Ndị aka nchọrọ ime address. So ọ bụrụ na na-efụtago onwe gị n'ụdị dị iche iche na ị nwere ọgbụgbọ oku ijere Chukwu na mmadụ ozi, gee ntị. Yes, I'm talking to you. Ihe ị ga-eme bụ ọtụtụ n'ime ndị mmadụ nwere so many reasons why they will not go into full-time ministration for one reason or the other. Now, mana ọ bụrụ na agbọrọ oku, whether ma ị chọrọ ịrụ part-time ma ọ bụ ị chọrọ ịrụ full-time, o nwere ihe ị na-agaghị ime. That thing ị na-agaghị ime, we pay attention. You go for mentorship, schooling. You must be mentored because it's only professionals that will succeed in life. Whatever you are doing and you are a quack, you will never succeed. Quote me anywhere. We are living in a competitive world. So when the chips are down, the quack people will fade away. So for you to be successful in your calling, you need to be mentored by a guru. Let me put it this way. You need to be mentored by a very knowledgeable person because you need that knowledge impact in you in order to make a difference. Now, what am I saying? Whether my area full-time or part-time, or for a reason, then I'm going to hire a member that was one, but here a spiritual mentor. How to a spiritual mentor, mentorship mal, all mal. Jokuya full-time, see a nature, a boss how. Echefukwana. No broso ndị dibia ndị ọdịnala
bụ ndị akpọrọ ọrụ. Enwere ndị akpọrọ ọrụ na-arụ n'ụdị ministry dị iche iche. Enwere ndị akpọrọ ọrụ were Reverend Fada n'ụdị na ọ chọrọ ka a zụọ ya azụọ, o jee seminarị, nwee ndị jee pastor school. I can tell you na ọ bụrụ sọ ndị ọdịnala bụ ndị akpọrọ ọrụ. I can tell you without missing words that Adeboye na-agbọrọ ya ọrụ. Yes, some of those big pastors, or there is erase those crowd. Or there is. So, akpọ onye anwụ ọrụ. Ihe onye a ga-emewu, you follow somebody ga-mentor gị. Those big time pastors, yes, or called ones, nwere onye mentor ha. Whether ma ọ bụ na Reverend Father ma ọ bụ na pastors, enwere onye mentor ha, enwere ndị teachers. Teachers of teachers, like Thomas Aquinas. Mana ihe na-achịkọwala gị bụ na ihe ị ga-emewu ọ bụrụ na akpọrọ gị ọrụ, chọọ onye ga-eme ntọ gị. Asịgoro orire chọrọ ịlụ n'usoro ụka ma ọ bụ n'usoro ọdịnala, somebody must mentor you, somebody must be your godfather. Mgbe etu o si abụ mmadụ chọọ ịbanye n'ogo dị elu na some certain initiation, asịghị who is sponsoring you. Ọ bụgoro mgbe anyị na-eje catechism, anyị asị ka onye na-amụ na baptism ma ọ bụ onye na-amụ na confirmation. Yes, somebody will stand behind you. Now, ihe nchọ ka nkọwalụ gị bụ na ọ bụrụ na akpọrọ gị ọrụ ịgba na nkịtị, ọ bụrụ na goro na ịchọrọ ịrụ ya, jee chọọ ofu onye gwa ya onye ị na-eme emulate, gwa ya na ịchọrọ ka ị bịa ọzụzụ na bịa. Ọzụzụ a ka a na-akpọ ọsọ agwụ. Onye ọsọ agwụ simple means agwụ na agwụ ihe agwụ na-aghasara gị ihe, ịgbaje ọsọ ka e nyere gị aka wee takụlụọ ihe agwụ onye agwụ ọsọ agwụ. So that mentorship ka anyị need. So marazi na ọ bụrụ sọ ọnụ nwa bụ ndị ọdịnala bụ ndị na-agba ọsọ agwụ na ndị na-arụkwa n'ụdị ụka dị iche iche na-ejekwa mentorship. So mentorship is very important. I can tell you, if onye a minister, onye nwere calling azụrụ azụ, ị ga-ama. Mana ifu ndị ofete obe ya ndị nwere ọzụzụ azụrụ ha nọkọta omekasịwa ofe ihe na-eme try and error. Ifu na ọ ga na-eme try and error, ada ọ ga na ya commit some blunder, ọ ga na-eme some mistakes. O nwekwara ike nwee good intention, mana the approach ga-adị wrong. O nwere ofu onye ma ya akpa afọ ya, o nwere ike ọ sị na ọ na-propagate tradition, but the avenue ma ọ bụ method o ji aga to it abụrụ ihe ga-abụ put way in the right sense. If na etu o si eme abụrụ the right way by coercing people or taking it too hard on people. Ọ bụrụ etu a ka esi eme evangelization. And at a stage, if na ihe ọ na-eme gị wụfezu ahụ, achọm ịkpọ ya afa, ọ dị popular na Facebook, mana ihe na-achịkọwala gị bụ na enwere ways mmadụ ji onye azụrụ azụ ji ọzụzụ, because mmadụ na ebe ya ike gị ya respect nke gị kwụsịrị ka nke onye ọzọ bido. So imagine because of the na-achọ ka ịkọwalụ ndị mmadụ what you believe in, then stepping on other people's belief. You make a point, just make a point, allow them to digest it and make a meaning, either to follow you or not coercing them or calling them names or those sort of things that are not necessary. Now, ọ bụrụ na azụrụ gị azụ, ihe a na-azụrụ gị a ga-azụ in the area of morals, how to speak, personal relations, and the spiritual aspect of it. Ihe niile abụ ihe ọzụzụ a na-eje. Now, ọ bụrụ na ị nwere calling, ka ntiwaziri gị aka oyibo, ọ bụrụ na ị nwere calling, chọọ onye of your choice nye mentor gị. We are na-echọ ka o mentor gị, ọ gwazie gị the terms and conditions ihe ọ na-ana. Then, ma ọ bụ ihe ị ga-enye agwụ ya, ma ọ bụ ihe ọ ga-eteki gị ịzụ gị. Pass ya through the process of onye ahụ ịzụ gị, ị ga-amụta something, and I can tell you, by the time o bikwasara gị aka kwudoro gị, ma na inwego nna ọlụ ma ọ bụ nna ọlụ ga-edugu in your entire life. O rejie, you fall back on the person or the direct kwa gị. Nke a bụ ofu. Nke abụọ, ọ bụgoro na ị chọrọ ịrụ dị ọrụ n'ime ọ bụ na ị chọrọ ịrụ n'ụka, jekwa onye maara anya ya, ọ maka ọ ga-esi wee mee gị ịdị knowledgeable, have vast idea n'ihe gbasara spirituality from your root. Maka na agwụ mara gị osi na be nne gị ma ọ bụ ikwu nne gị, a ga-akpa na anakpa na ọfọ kụsiara gị ya. Then ọ bụzie na ị chọrọ ịconvert ya in modern way of reviving things in order to go suit to modern day reality. Ime ya like m anọ m n'oyibo dị n'Igbo, ịghọtara ya? Yes, maka na anyị ma na-enwere okwu ọbụla mmadụ ga-enwe ikwubie ike okwu ọnụ onye enwere onwe nwee nke ya niile na ị ga-achụrịrị aja ma ọ bụ rụọ one or two. Ịghọtara ya? Maka na enwere many keys that opens different doors.
God don chọrọ ịgwa gị bụ o nwere ndị nwere call mana mmadụ niile ama anọ na two front. Ị ghọtara ya? Ọ bụrụ na abịa na military, enwere ndị a na-akpọ infantry, ndị na-ebu egbe na-aga, mana enwere ndị a na-akpọ ndị engineering, ndị nọ behind. Enwekwa medical doctors, ndị ọ bụ ọrụ ha treat the injured ones. Etu a ka esi nwee many department in the military setting. Etu a ka ọ dị na war front na ndị akpọrọ ọrụ. Mmadụ niile ama abụ priest. Ịbịa n'ụlọ ụka, ihe afụ na ọ bụrụ na fada na-aka masị na enwere onye bụ fada, ọkwa enwere masaba, ọkwa enwere catechist, ọkwa enwere ndị ọsha, nwee ndị steward, ihe niile awụ ụwa team. So ọ bụgoro na akpọrọ gị ọrụ mana ị chọrọ ịrụ ọrụ a full time as dibịa in office, ana m amara gị atụ ihe ị nidiri ime, ị nwere ike chọọ ofu dibịa of your choice gaa saa agwụ onye anwa in different capacity. Ọ bụgoro na ị na-arụ into administration, ị ka nọ n'ọrụ. I can tell you now, by engaging yourself in any department of that your calling, that your field, if na agwụ gị inye gị nsogbu ga-asọsize, ụfọdụ ka ọ ya akwụsịsị inye nsogbu. Nege ntị, ịrụta m mgbe anyị nọ na charismatic, ị nwere ike inwe calling, ọ bụrụ iwu na ị ga-anọ na Caritas ma ọ bụ na ị ga-anọ na prayer warrior, ị nwere ike nọ na singing ministry, ofu ala ji aka na-achụrụ anụ. So ọ bụrụ na ị nwere call mana ị chọrọ ịrụ ya full time, ị nwere ike belong to any group. Ọ bụrụ onye na-arụ na some of their departments in the entire organization, ị nọ n'ọrụ. Ọ nwere onye ya nwee calling mana ọ bụrụ a priest, mana ọ na-arụ na administration, ọ na-arụ na garden, ọ na-arụ n'ebe nka ma ọ na-arụ n'ebe nka. But the fact na ọ na-arụ within the entire system and setting, ifụ na agwụ ya akwụsị inye nsogbu, maka na na-adị bụ nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ. Mmadụ niile agha bụ driver, enwere driver nwee kọndọktọ, kwa eziokwu, mana ihe a na-achọ ka moto ruo Lagos n'udo. Ka m kwụsị ebe a. So eji m n'aka na ịghọtara ihe nkọwa. Ọ bụrụgoro na ị chọrọ ịza kọla eme, mana iputu onwe gị in the proximity of the where the spiritual work takes place. I can tell you, if na ihe esi n'ụzọ dị etu a wee kwụọ ya dues. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ ihe ịghọtara na ihe a nkọwara kịta, jụọ m ajụjụ na WhatsApp 0805-7837-672 ma ọ bụ 0813-8243-871. May the blessing of Chukwu nke pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be favored. See you tomorrow n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwụ egburu ndị eji wee chụọ aja, emechaa na ọ ya ekwu ome, dekwa ya na screen nke efu nọmba anyị. Udo dịrị ọnụ.